ndị ebe achọkọtakwalụ mma ekwu abịaba m ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzude bụ abalị 3 nke ọnwa 3 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa grandma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ lee n'odogwu papa Ebube ahụ nwoke ekwete na ahọrọ amame na agwata ama m na anya bụrụ ebe Clara nwoke ọcha kara ịgba m jaja mana anya ọbụla ogbenye na-arụ ọgaranya ọ bụ nkiri ka ọ na-ekiri ya elegakwana m eze kati lele kelee ọha na eze ma ọ bụrụ na ị ga-ekele nwaanyị nwere obi ekpekperere such a ekpekperere woman such a man. Kelee ọha na eze ichere na mụ na gị bịara n'ụtụtụ ije eze. It's okay. Emetụla m oche gị shift Igbo nwa na-ege ntị Igbo onye ọma zuru ọnụ ụtụtụ ọma na asala chune abụọla gị rute m nso n'ụtụtụ a ejimaka na rusiri n'ike asị m ya gaziere unu ndewo uche this morning just zere m avoid me. Ị ma na anọ m na-atụ anya esi ọ ga-awụ mkpu okwu otu a ga-gbagode nkịtị ga-gbagode nkịtị mgba nkịtị dịka wife material ga-gbagode nkịtị otu a wife material shi nke m shi ga-arụ dọga ama m na mkpu ị ga-ekpe ise nọrọ na asaa na-eche m nsogbu adị ọ dawala uche ka ị dọgbuo m ka agụ ọkwa ị ga-anyị ga m ndọgbu ozugbo Clara lezie m anya nke ọma ị hụkwara akpụ aka m adịkwa ntu soft crush onye nze na ọzọ nonsense and ingredients. Ị ga-anatụ 8 iji gwọrọ m abacha ka ị naghị ana. Ịgwajuo m ihe ahụ this morning, you not like me. Papụkwa ehunokwu abacha ahụ ka ha gala. Ị na-agbanwekwa agbanwe. Kwụọ ya kuchie ya oto mee ya oto siluo ya. Enough. Mana kedu dị ihe m mere iji nwe obi kpere ebe m dị? Uche ihe mere. Kedu dị ihe m mere gị iji nwe obi kpere? Ọ karịrị akarị. Name them. Ofe agbere kọpụ n'aka ị na-enye dọm shuko ike isi ga-azụ m ego azụ hụrụ m efe red gown isi ga-azụ m na uche ụka nkụ nke m ga-akwụ nke m ga-ahapụ leave me alone o. Ị na-ajụkwado onwe gị ma fọt ahụ o si gị n'aka? O si gị n'aka. Ị kwesịrị nọtụgodo otu a gị ma fọt ahụ o si gị n'aka. Uche wozile m ụka ndị otu ọkpa iri bịa nga gị adọga m ụka dọshịa m ya uche hapụ m aka. Ịtọ nọ na mabụrụ onye na-ekwu oke ọtụtụrụ okwu ma bụrụ onye ọbụla dị na nrọ na so my spirit na-awagharị dịka ọ na-awagharị n'ime ọzara ịtụgharịala Clara nwoke ọcha okwu na ụka ezuo m ahụ. Kedu dị ihe m mere gị? Kedu dị ihe m mere gị? Imekwa n'iwu nwoke ana na nga nkwuge nekwakwara ule agbachichala m. Allow me to drink water and keep the cup. Igirigi. Ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ n'ụtụtụ anyị nọ live na Facebook, anyị nọkwa live na YouTube. Gaa ebe ahụ ga-akiriwe anyị. Ọ bụ ebe ahụ ka ị ga-ezibatara anyị ozi anyị ewere. Ebe ahụ ka ị ga-ezibatara anyị ozi tinye ọnụ n'isiokwu anyị ga-eleba anya n'ụtụtụ a anyị eme gịnị anyị ewere ya. Ị garuo na Facebook ma ọ bụ na YouTube chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 ISIOKWU FM 100.7 klikizie ya kpam kiriwe anyị. Ị ga-ahụ ebe nọ na-ejiri m oji m hụkwa ebe Clara nọ na-achara nwa ụcha ya ama mme na wata lewe otu uche shi amamokwu every morning amamokwu leenụ m nọ innocent me leenụ m nọ ịdị innocent adị m azọgbu ndanda leenụ m nọ ịdị innocent ọ dị egwu n'ụtụtụ
n'ụtụtụ anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu n'oke ego ụtụ tiketi a na-anapụ ndị na-akwa barrow, ndị na-ere tomato, onion na ihe ndị ọzọ tinyere ndị busimo. Okwu a ka anyị ga-elebake n'anya n'ụtụtụ a. Ịma asị ihe karịa sị tụọ ya aka ya bụ ihe akarịala mere anyị ji kpebie ịtụ ya aka na ụtụtụ a. Ịma nwaanyị ọma na nso nso a ka m gara ahịa ga-gochi ihe m chọrọ ibukwa aga village. Si ngwa onye barrow bịa bute. As usual. Ama m na-aghọta. Ya so kedu ebe m na-aga ma akpọrọ ya ebe m na-aga. Ebe ọ ga-ebupụrụ gị. Ebe ọ na St. Paul's. Si ga-ebupụrụ m ya St. Paul's. Ya sị mba o na ọ naghị aga. So why? Anaghị agazi St. Paul's ka ọ gịnị? Ya sị na ihe ndị tiketi na-eme ha ebe ahụ ya nwa na ọ gaghị emenwe ihe ahụ. Masị ngwa gawa n'ikekwe onye nke a ike ọrụ adịghị ya. Ma akpọ ha the second person, the same excuse. Ma akpọ ha onye ọzọ otu excuse ahụ. Onye nke m kpọziri abịa gwa m na o nwere na ka o si kwụọ tiketi mana na m wọchịwa ihe ga-eme ugbu a. Si bịawa ọsịsọ dogbu na redio ka gị na ya so gị na-akpọ mụ na ya esoro na-aga enyi na-aga aso gị n'azụ gbogbomgbomgbo. Anyị gara ekpe aka ya aka otu onye ọwụ from nowhere dịcha ka osi Mbaise. Ọ ga onye ọha ji ma onye Owerri ọha n'aka ana tiketi a. What do you mean? Dịcha ka onye ya si ebe o si nọ mmawapụta uwe m machi onye barrow. Chineke me. So what do you mean? Dịka nọ na-agba ya what do you mean? Weregode phone m tinye na akpa. Ema ọ naghị ara ahụ ya. Aga ihe mmadụ awụrụ onye ọzọ. Abịa ama Ọnịcha gbara Obosi. Weregode phone m tinye na akpa. So what do you mean? Ya sị ish m ga one side. Chineke me. Ya echi aka. Ma jụwa onye na-ebora m ibu si kedu ihe na-eme. Ya sị na ọ sị ya nye ya 200. 200 n'ụdị ole. Tiketi ọ gbakwarala that day. Ma elechi ihe a ego olekwanụ ihe onye ahụ buru ma 400 naira. Ma ewere ego akpa nkwọ 200 naira. Anyị agaghị ihe dịka one pound. Onye ọzọ amawapụta from nowhere. Onye a na-agwakwa gị o nweghị ihe na-egosi na ikekwe ihe awa association. Ikekwe nwere ihe dịka apron asụ. Ikekwe nwere ihe dịka ihe anya n'olu. Ihe ji ngosi ihe ngosi. Ikekwe gị lee ya anya ya dịka onye dị responsible. Kama onye ndị m hụrụ ndị Igbo, ndị agboro, ndị dịka ha si prison lọta. Onye mere ihe ahụ. Onye nke ọzọ amawapụta so gịnị hapụnụ nwa anọ kedu kwana ego ole na-enye ya na barịa. Onye nke ahụ edimandị nwa ha akwa 200 naira. Ebe a ka nọ mụ na ya abawa. M na-abakwa mejisiekwa foonu m ike. Ewepụtakwara m ego ọzọ. Were ego ọzọ kpụ ha. Ọ dị ka ọ gị ma na-edunye ndị akala. Ọ dị ka ị na-edifendị ha. Ma were 200 naira ọzọ kpụ ha. Ya wuo ego ole? Ya wụ 400. Onye na-ebora m ibu na-ebora m 400. Ego agwụla. Ya wụrụ na nwoke a ji aka ego akpa ya kwụọ ya. Charity work ọ rụrụ gị. Ama m na-aghọta. Ya sị ma ọga thank you. So don't worry. Ọ ihe anyị na-eme for free. Anyị agawa. Mgbe a meziri ka na-eru n'ọnụ eke ọnụ ebe a ureghure na-anọkarị. Otu onye ọwụ amawapụtakwa gbowa. Jichi ihe akpa ya. So what do you mean? Onye nke a onye chọziri ka enye ya 100 naira. Meele anya eji ime ego ntakịrị mewepụta 50 si ngwa were ya si no way na-eburugodi ya kwụọ ya na ala 100 or nothing. Chineke me. Ma nọrọ otu a si gịnị na-eme na steeti Imo. Ọgbụbeghị mbịawa ọrụ n'ụtụtụ ị ga-ahụ ndị a na-ere tomato ndị a na-ere onion na ihe ndị ọzọ. Onye bịa ya amachie ha ọkacha ndị Awụsa ha amachie ha. Akparịwa kpọrọkpọrọ bring money ide talk rubbish bring money ide talk anapụ onye nke ọzọ bịakwa anapụ onye nke ọzọ bịakwa. What is happening? Wow. What is happening?
Chai. ọ bụrụ na o nwere otu na-ana ndị ego si mezie n'otu ahụ gịnị emezie ka a mara mgbe aka emebara na gịnị ofe ka a marakwanụ ndị a na-aya ihe ahụ ihe na-ebutere gọọmenti gịnị ahụ ọjọọ ikekwe ndị bara enweghị ndị na-ekpura ha ikekwe ndị a na-ere ụmụ nchọnchọ ihe ndị a enweghị ndị na-ekpura ha ihe ga-emezikwa uche akwa ihe o ji mee ihe a na iji onye nwoke ajigala ebe a na-ekwụra ya ụgwọ aka ịma na o restrictiela many people ịga different location otu a maka na onye alecha ibe ọ ga-ebuga ebe ya sị mba na ọ gaghị aga ya wuzie na ọ ga na-agba gburugburu na within a particular location. kedụkwanụ maka ndị bọsị Imo kedụkwanụ maka ndị bọsị Imo nke ahụ anaghị etinye ya ọnụ etinye kedụkwanụ maka ha nwa mere anyị ji ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ asị gịnị ka a ga-eme iji kwụsị nke a kedu ihe a ga-eme iji kwụsị oke nnapụ ego a ego tiketi a asị a na-anapụ ndị a na-akwa barrow ndị a na-ere tomato onye ọnụnụ ụmụ ihe ndị ọzọ ndị bọsị Imo kedu ihe a ga-eme iji kwụsị ya maka na ọ na-ewetara gọọmenti steeti Imo aha ọjọọ ya bụrụ na ị nwere ọsịsa sọ ihe ọma ị ga-emere onwe gị n'ụtụtụ a bụ iji nwayọọ gaa na Facebook anyị gaa na YouTube anyị gaa zibatara anyị ozi ruo na Facebook chọwa FM 100.7 Eko FM 100.7 kliki ịkpam kiriwe anyị zibatara anyị ozi kode ka anyị gbapụ ya ọsọ je nnọọ je mee ka ị nọrọ ka o si wee hịọtụọ na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche gezie ntị azọpụtala ụmụ afọ Naịjirịa 5 ebe otu onye nwụrụ mmadụ 5 efu nyụ anya n'otu ụgbọ mmiri ọkpụkpụrụ na mba South Africa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbuola mmadụ dị 169 169 people n'ịkpakọ asụrụ ndị mmadụ na mgbago ugwu mba South Sudan ịpụtala ugbu a na-amịkasị anya mana n'oge ọchịchị Buhari ịjụrụ jụwa isi iji ụkpụrụ ọlọrọ ọhụrụ bụ electronic transmission ji na-eziga ka okpe ntụliaka elu siri wee gbaa ka Wike gbara ama echi otu kansụl jikọtara ndị okenye ala Igbo ama dịka United Igbo Elders Council ma ọ bụkwanụ UNIEC n'aha mkpirisi bekee agbala Soludo ka ọ kwụsị ya bụ ụlọ ahịa ndị mmadụ ọ na-akụtu n'ahịa Ọnịcha Main Market bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ewelikwuola ọnụego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha site na $700 na $74 774 naira maka otu lita ruo na $800 na $74 874 naira maka otu lita enwere ike ịtọhapụ El-Rufai n'ụbọchị Tọzdee nwanne echi na-abịa abịa ma ọ bụrụ na o nweghị akwụkwọ ọzọ agbaghara ya n'ụlọ ikpe ka otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka bụ ICPC kwuru ndị DSS apịnwụrụla otu onye ọwụso wakpo Peter Obi na steeti Edo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard kekwanye o ji agba arụkwaghị m ọ sị na ọrụ ji ole ọ sị na ya esi na kabinet gọvanọ steeti Adamawa Amadu Finitiri ọkwa ya si ebe ahụ wezuga onwe ya resign ya mana uche otu o kwesịrị ịdị ile anya na ọrụ ahụ ekwezi ihe a gị gba arụkwaghị jiri ndụ gị mere ihe ịma ọ rara ahụ ịnụ na politician na Naịjirịa gbara arụkwaghị ya nọ na oche ahụ kpeghe ọnụ nga ahụ ọ lọtagodi ndị be ya si jikwa ahụ come on go back what do you mean you now resign for what come on go back
What do you mean? Iruola 90 years. Eka wo obere nwa. Oh, ọbara ya ka na-agba zamzam. Ịma politics na Africa ọ na-amalite from 85 years. Thank you. Mgbe aka ọ na-amalite ịdị 70 years ị ga-emekata campaign anya atọ n'oge. Ị ga-emekata campaign. Mgbe ndị mmadụ bịara a ga-abịa consider wago mgbe ruru 85 years asị nwa atakwala n'ahụhụ na this time. Nwa atakwala n'ahụhụ. Ogenyegodi ya 110 ọmọ. Gị nọwazi it is my turn. The 65 years gị sị na ị ga-eme ọkpakpọrọ ahụ. Nwa Atiku na ọbụrụ ya ka na-agba korikorikori. Kekwara ya o ji gbaa arụkwaghị m. Ya resign ya ikekwe o nwere ebe ọ na-ele anya. O nwere ebe ọ na-ele anya. Ka ọ dị nwaanyị ọma na ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ wee kpọpụ na ndị DSS agaala ha aka ka egbepe nwere otu onye ọwụ so wakpo Peter Obi na steeti Edo bụ onye gara n'ọdọ nzirịta ozi X bụ nke ji azabụ Twitter n'oge gara aga zipụ ozi kwuo na ya nwa so wakpo Peter Obi na ọ nụrụ na Peter Obi ga-aga steeti Rivers bụ steeti ya ọ bụ onye steeti Rivers na ọ ma na boys ya na steeti Rivers ha jide Peter Obi ha ga-egbu ya. Ama m onwe na ndị na-ege anyị ntị n'ụtụtụ anụrụ hụrụ ozi ya na social media ọkacha na Facebook. You mean am? Gịnị ka a na-akọ? Ịma ndị DSS chọọ ịrụ ọrụ a ga-arụcha ha chidi aka hapụ ma ndị uwe ojii achọrọ ịrụ a ga-arụcha ya ọnya ebido pịkọwa tres nwere ya na nso a ka bịaziri bịa gaa aka ka egbe mee gene penwere oge na-adịghị anya chaji ya to court akpọrọ ya gazie gene ụlọikpe. Ama m na-aghọta nwoke a ji ọnụ ya kwuo na Peter Obi lara na nta o nweghị ihe ọ na-akọfọ hụ Peter Obi aha anyị na-ekwesịghị ịkpọ na redio ebe a. Uche o nwaanyị ọma otu nwaanyị ọwụ na-eji eji ụmụaka atụ mgbere ahịa otu nwaanyị ọwụ na-eji mmadụ atụ mgbere ahịa atọrọla ụmụaka atọ n'otu ezinụlọ na steeti Ebonyi. Uche otu nwaanyị ke bịakwara n'ebe ele mmadụ atọ ụmụaka atọ tọrọ n'otu ezinụlọ ọ chọkwara nne na nna ezinụlọ ndụ ọ chọrọ ha ọnwụ a sarala ya ahụ ịma onwe ka mmadụ si bịakwute gị sara ya ahụ ya emewe enyi ha ọ dị ka nga nkịta bịara bizute gị lọta ihe dịta ya ka ya jakasịara gị ezi abịala bịa sara ya ahụ ya ekpokọrọ ụmụaka atọ from one family. Ọ dị ego mere anyị ji asị gị bụ onye na-ege ntị anyị ji agwa gị n'ụtụtụ asị na-emekwala ihe gbado anya ọ my neighbor ọ ma ebe ị na-edosa mkpọfụ gị ki gị ọ ma ihe niile about you gị na di gị si ego ịgagakọ amami na onwe dị secret ị na-anaghị akọfọrọ ya akpa gị aka n'ọnụ my neighbor n'ebe ọ na-ebo kedu ihe mere iji trọst ọ n'ebe a ruo n'oge a nke na ọ macha ebe ki gị na-adị ki ime ụlọ ụnọ ha ezigbo nebo dị mana gbadokwa gị n'anya maka na mmadụ ka a na-arị ọgwụ mmadụ wee ekpensu ịhụtụla ekpensu anya na mbụ ọgwụ mmadụ wee ekpensu mmadụ ka a na-arịa na-aghọta la anyị la akpụkpọ akụkọ Daily Post. Ọtụtụ ụgbọelu mba Amerịka akpọkasịala na mba Kuwait bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na rukwa ugbu a o nwebeghị otu mkpụrụ ihe otu pati PDP mụtara n'ihi ya aga m akwadokwa Tinubu na ntuliaka elu afọ 2027 ka Wike kwuru. Ọgụ dị n'etiti mba Iran, Israel na mba Amerịka. Ọnụ ego eji ere mmanụ crude nwere ike iri elu ọjị dịka ọtụtụ ụlọ ọrụ na-agụ maka mmanụ crude kwụsịtụrụ ibupụ mmanụ crude ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mpụta taa si na ana m azọkwa onye isi ala Naịjirịa ndị Naịjirịa ga-ezere n'igwe tụnyere m vote ka Wike kwuru ebelebe. Ndị ọkpa egbe bandit
achapụla otu onye ọrụ ugbo ọwa aka na steeti Kaduna bụ akụkọ na-ada azịgbakwa na-akpọkwa akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Ondo agbala ọtụtụ ụlọ okpukperechi enwere na steeti ahụ ka ha gbalịa tinye ihe onyonyo CCTV n'ebe ha na-efe ofufe n'ihi ọnọdụ enweghị nchekwa. Ngagharị iwe atabarala na steeti Lagos n'ihi ogbugbu egburu onye ndu na mba Iran aha ya bụ Ayatollah Khamenei. 2027 wega na ọkpọ onye isi ala otu pati African Democratic Congress bụ ADC na mpaghara South ka otu Obedient Movement gwara otu pati African Democratic Congress bụ ADC. Nwa nwoke onye landlord egbuola otu onye ọgwụ bi n'ụlọ ha dịka ha na-eme esemokwu na steeti Ondo bụ akụkọ na-ada na wao na-akpọkwa akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ọtụtụ ndị mmadụ amalitela ịgba arụkwaghịm na kabinet okpebelo. Ndị uwe ojii agaala aka ka egbe pịmụrụ otu nwoke ọwụ si mba Cameroon maka imetọ obere nwatakịrị ọwụ dị afọ 4 na steeti Akwa Ibom. isi akwa mba Cameroon gara tekem bịawa Akwa Ibom bịala obere nwa metọọ ya. O kwesịrị ka ejiri ụtalị Naijiria pịa ya wetin no good. Amami na weta. Awa ọ dị ebe 2027 ọtụtụ ndị mmadụ amalitela ịgba arụkwaghịm na kabinet okpebelo, which is confusing me. How? Ike agwala onye nọtụ ya sị na ọ resign ya na onye nọtụ ya sị na ọ ihe na-ahịọta ugbu a na-edo. Ịnụkwa onye nọtụ ugbu a ya sị na ọ resign ya na ya na kabinet okpebelo. Amaghị m ọwụ ihe a ọ kpọrọ na nso nso a GCF ama m ihe a chụpụ o nwere ike ihe na-achụpụkwa ndị ahụ. Ịma ọsọ ga-enye ha insecurity. Kedu ndị ọsọ ga-enye security? Edo ọ ga-enye ha insecurity. Kwuo ya like this ya. I will give you insecurity. Hey, Oshobela. What do you mean? Reduce the insecurity ọnọdụ enweghị nchekwa. Ya na ịdị na security. Comrade, lower your voice. Comrade, lower your voice. The President of the Federal Republic of Nigeria, GCSS. Oh my God, it's confusing me. What million? 2 billion. Let me take it again. Let me take it again. Now this mandate who are you talking? Why would they resign? Why would they resign from Bebelo's cabinet? How sini arujuela ha? Na mandate na ya. Na resign. They should not try me. Asi na arujuela ha. Ụfọdụ ndị na resign ka nkọ. No, wow. Ike gwara. Onye landlord egbuola otu onye ọwụ bi n'ụlọ ha dịka ha na-enwe esemokwu na steeti Ondo. Amami na wata. Ekotekwala nna ya ụka. Somebody wey dey travel, e no be say e no get chance. Take your time, they no dey carry house dey travel. Landlord take your time. Amami na wata. Maka na mmadụ bi n'ụlọ gị apụtaghị na ha anaghị ahụ nri rie. Ọ pụtaghị na ha nwee enweghị gịnị ụlọ. Mana ị ga-ebu ụlọ gị na-agagharị. Amami na wata. Ị ga-ebu ụlọ gị ga-ebikwa n'ụlọ onye ọzọ. Landlord go see be tenant for another person house. Gị were onye tenant kugbuo maka na gị na ya na-enwe gịnị esemokwu. Ịma o nwere ụfọdụ ndị landlord a na-ahụta onwe ha ka Chineke. No, it's not like that. You don't do that. You don't do that. You don't do that. Gbada anya. Na landlord you be, no be God. I'm telling you, Uche. Ndị na-emekwana ngagharị iwe na steeti Lagos. What is the color of their problem? Klara okwu a, don't worry. Ị hụrụ ihe a na-acha ahụ ya, ahụ ajụọ ha oyi. Ị hụrụ Trump a ha na-akpọ oku. Were wayo, I dey hear you. Ị hụrụ Trump a ha na-akpọ oku. Uche, were wayo. Ha hụ Trump. Ahụ ajụọ ha. Ihe mere nna ihe.
nke gọrọ na ndị obu egbe ezu ohi na-anọ na steeti Delta bunagha egbe ha bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu ga-edu disu n'iyi ọrụ dịka onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị n'ụbọchị Wenezdee echi na-abịa abịa. E nwere ike irewazi otu lita mmanụ ụgbọala n'ọnụ ego 1,000 naira bụ 1,000 naira dịka ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala bịara welikuo ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha. Okpebelo esorola ndị bi na steeti Edo mee ngagharị iwe o n'ihi oke penye ọkụ latrik a na-ahụta na ya bụ steeti Edo. Onye senetọ na-anọchite anya Kwara North bụ Suleman Sadiq apụtala kwuo na o nwere mmasị iji ọkọlọtọ otu pati APC azọ ọkwa gọvanọ steeti Kwara n'afọ 2027 nọ na-abịa abịa. Nsogbu adị. Okpebelo ajoin ya na protest. Onye kwesịrị imere protest gaa na nke ya ajoin isi protest. Keduzi onye a na-emere protest? Politics na your mate. Keduzi onye a na-emere protest? Ababela ghọta Okpebelo esoro ndị na-eme ngagharị iwe bụrụ ihe na-etu ilogo Hey! Uchakwa m na why that is confusing me. What is it? Kedu ihe ọwụ? O nwere asị hụrụ pụrụ m n'ọnụ? Wow, Uche. Asị gbakwa ihe ọjọọ. Ọ dị egwu. Gọvanọ na-eso ndị na-eme ngagharị iwe. Igirigi onye kwanụ ka a ga-akọsara kọdị la anyị la akwụkwọ akụkọ dị sitesiman bụ ebe akụkọ na wee steeti aya dịka o si wee dị. Iwu onye nọrọ n'ụlọ sit at home Soludo agbapeghị n'ahịa Mkpọ Nnewi dịka akpọchichara ya bụ ahịa ruo otu izu ụka ebe ka ọ dị akpọchiela ahịa Ihiala Komgbam. Gọọmenti steeti Ebonyi enye n'iwu ka eme mgba zọpụta ya bụ onye eze atọrọla atọrọ na steeti ahụ. Ọ dị egwu. Kọdụ Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ isiokwu agbadoro okwu n'oke ego ụtụ tiketi a na-anapụ ndị na-akwa barrow, ndị na-ere tomato, onion na ihe ndị ọzọ tinyere ndị busimo. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ asị gịnị ka a ga-eme iji kwụsị nke a? Ya bụrụ na ị nwere ọsịsa gaa na Facebook anyị, gaa na YouTube anyị, chọwa Eko FM 100.7 klik ịkpam kiriwe anyị live zibatakwara anyị ozi. Anyị lọghachie ịhụrụ ụdara anyị tanyere eze, anyị arazie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị.
anụ yi ji egbu nwata mana ahụ ekweghị nke ahụ ji egbu okenye. Onye hụrụ ebe ọkụkọ na-abịa ihe onyechu maka na amaghị onye ga-atụ ọkpa ya echi. Nka dị n'ọnụ. Nka dị n'ọnụ. Amami na wọta. Nka dị gịnị n'ọnụ. Anyị ga-abịa nnọọ lebazie ya anya bụ isiokwu agbadoro okwu n'oke ego ụtụ tiketi a na-anapụ ndị na-akwa barrow, ndị na-ere tometo, onion na ihe ndị ọzọ tinyere ndị busimo. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị gịnị ka a ga-eme iji kwụsị nke a? Ma tupu anyị anawa ọkpụkpọ oku ndị mmadụ, biko gee ntị n'ihe omume anyị bụ ije di na nwunye bụ ihe omume anyị ji ewetara ọha na eze kwa ụbọchị Mọnde ọbụla. O nwere ka anyị ga-esi emezi ya bụ ihe omume na nke ugbu a. Gekwa ntị, ekpukwala na agwa ya gị. Ya bụrụ na ị chọrọ ka gị na nwunye gị maọbụ gị na di gị bịa na redio jikezie ọfụma, ya bụrụ na ụnụ ga-ejike too much fine, ya bụrụ na ụnụ ga-ejike iche iche, ọ dịkwa mma. Mana ị chọrọ ka gị na nwunye gị bịa na redio 1 hour ka anyị mee ụnụ interview n'ihe omume anyị bụ ije di na nwunye n'ụbọchị Mọnde ọzọ na-abịa abịa. Many people na-akpọ gbapụkwa ya ọsọ. Amami na-aghọta. Ihe ị ga-akpọ bụ 15,000 naira. Ịkwụọ 15,000 ahụ gị sonyere anyị n'ihe omume anyị ahụ bụ ije di na nwunye. Ọ na-esonyere anyị from 5 anyị na ụnụ ga-anọkọta ya akụọ 6 nke mgbede. Anyị agboo na ajụjụ ọnụ ka alụmdi na nwunye unu si aga. Ụnụ enyekwa na ọha na eze na-ege ntị, ndị na-alụ alụ, ndị lụrụla alụ, ndụmọdụ. Ụnụ ga-awụ guest anyị na-aghọta nọ. Ịdị interested ihe ị ga-eme, ọ dị mfe. Ị ga-agbalị kpọọ anyị, ga-agbalị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438. Gbabata ịgwa anyị na ịdị interested, anyị agbapụ ya ọsọ mee ka ọha na eze mara na ụnụ ga-abịa. O wee bụrụ ya oke ego ụtụ tiketi a na-anapụ ndị na-akwa barrow, ndị na-ere tometo, onye ọnụ na ihe ndị ọzọ tinyere ndị busimo. Gịnị ka a ga-eme iji kwụsị nke a? Ya bụrụ na ị nwere ọsịsa, bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-2022 0911-2022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị maọbụ na YouTube anyị, gaa ebe ahụ gazibatara anyị ozi nke ọbụla ị ga-eme. Gbuo ya nkenke, gbuo okwu gị nkenke, gbuo ozi gị nkenke, maka na mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ. Ịbọọlachi. Ọlọchi agajiela gị uche. Ụtụtụ ọma. Ahụ Mike Nwechiflọdụz amụnya mafọ imeri. Aha karịala. M chọdụrụ eji na eji emere onye akaụntụ ọdụ stins eji eme Owerri ma onye ra pa pure water isi eji anara ego. Ọkọ karịala too much na Owerri. Chere kene nke pure water anyị anụbeghị ya. Ị na-akọwa na eji anapụ ndị pure water ego? Garịa n'ime Owerri jejụọ ha. Garịa. Ndị pure water na-ewu pure water n'isi na-agagharị, a na-anakwa ha ego. Ọ dị ego na-anaghị ha were pure water ndị ahụ pishe nwere ike wuri isi ọwasa. Ọ ma ndị me ha ahụ wagburu ime Owerri, Imo steeti ka ọ gbaga ije na ọ karịala nkwa. Thank you. Ya gaziere gị. Eji m n'aka na ị nụrụ ya n'ụtụtụ a. Pure water. Ndị na-ata arụ ụwa ha ahụhụ. Ke na ego ole nọkwana na pure water? A na-anaghị ego. Ọ dị ego. Ịbọọlachi. Ụmụnne m na bọọlachi. Ụtụtụ ọma, Chimezie mmadụ. Onye akụjiri gboo Chimezie mmadụ waha m nwafọ Egbelu Ubube Owerri n'ụtọ anyị. Na nkenke ashia m agaga m shi ihe emenwe gburugburu oge ụlọ gọvanọ na Imo steeti ga-ahọpụ ndị gere anwụ denzi tize ha na-akpọ ndị gana monitoring unit n'ihi na ya oke na oke ọdọgọrọ n'ebe ndị busimo anyị nọ, ndị na-akwagidoro nọ
echebuchi ọrụ Igbonegoji ahụ Chimezie mmadụ ndewo. Ya gazie Chimezie mmadụ ị ga-agbalị kpọghachie ka ị wee nwee ike soro ibe gị tinye ọnụ na ya bụ okwu anyị ji n'aka n'ụtụtụ a. Ị bọọla chi? Ọmụnwa na-akpọ ezi ada Udomma. Ndewo. Si n'akụkụ redio gị pụọ ịnụ. Oke, biko ihe a ọ karịara n'Owerri a. Biko ị ga-ahụ ndị na-ere tomatos ha bịa ha were tomatos azọpịasịa. Ndị kpọsara orenji na nde abịa zọpịasịa ihe ụfọdụ ihe eburu. Ya hụrụ na gọọmenti agbalịsi ike kwuo na ọnwụ ya jinyere ha, biko ha kwụsị ọrụ. Ọhịa ntị ka m kwuo. Ya gaziri gị nọ. Ị bọọla chi? Ezigbo mmadụ emeghela n'ala Igbo okwu. Nwana ya eze na Tanjaba. Ameno. Emegbu na redio. Ya gazie o. Biko ya ewutele gị. Ị bọọla chi? Bọọla chi, ụka na Clara. Good man, how are you? For no reason, one more 3 o'clock sharp. And as Bona boy. You could be about Clara. Oh, I go. We no talk like a sharp or shiny, and did get everything. Issue me measure and Aposha. Oh, I can get good barrow now. I'm careful to make sure. Nobody will be middle of hand like you. No talk like a sharp or cat. And that again. I open her. I knew people in everything. How did you apply a question? Oga akwụsị ma ha wepụ aka n'ihe ọjọọ dịga onye na-ata ahụ ha si atara agawa uche na Clara gaa n'ihu onye nwe ego na aha Jizọs. Amen. Ya gaziere gị nwaanyị nọ na di ya bụ chere obi gị adala ụda gaa n'ihu nwaanyị. N'ozi ndị debatara na Facebook anyị na Echo FM 100.7 na nke a si n'aka ihe ji eto Lilian. Ọ si ụtụtụ ọma ndewo. Na nke a si n'aka Mimi Vibes ọ si ụtụtụ ọma na o nwere ihe ọ chọrọ ikwu ọsọ SSY. Ngwa ka si n'aka James Igwe ọ si anyị na-amakakwa n'ụtụtụ a ndewo. Nke si n'aka Obi ọ si uche na gị hapụkwanụ m aka ka m ṅụọ mmiri tọgbọ gị iko. Eji m gị aka. Na nke si n'aka Injinia Collins Nwachukwu ọ si very unfortunate na ọ kwuchala kpọm. Na nke si n'aka Michael Onwukwe ọ si nke wụ eziokwu na gọọmenti na o weta ndị a mkpọrọ aha ga-abịa nnọọ hụ maka ya bụ ego ụtụ a na-ana ndị mmadụ ka ma nọkwa n'ihe ha na-arụ. Ị na-aghọta? O wee bụrụ iwerela nke mowa mere m ya bụ mowa mere m ọsọ ụtụtụ ọma uche na Clara na anyị na-eme ya obi ụtọ na egwuregwu anyị na-egwu ebe a mana ka ọ dị na nhapụ kene Clara nwoke ọcha ka ọ ṅụrụ mmiri dọwa iko. Ejighị m Clara aka ka m kwughe akpa ya. Ejighị m gị aka onwe ka m si jide gị aka. Ị bọọla chi ye? Ọ gịnị na-eme ọ n'ebe ahụ n'ụtụtụ a? Uche mara mma olu ya ma. Ndewo. Ọ bụ ezigbo enyi gị nwoke Alexander na-echere ọsọ abụọ. Ndewo gaa n'ihu Alexander. Ịhụnanya ịbata from road to be school road kọnụnwa ha si ịbatala buru ihe n'isi ị ga-akwụ ụgwọ. Ndị owe baro a na-anaghị ego a na-anacha n'ego chairman n'ego executive n'ego even ego eji ekpocha ihe. So ndị ire gị ihe na imetọ glaasị atala ha ahụ. So ọ bụrụ na gọọmenti ga-abata mụrụ otu ọ ga-esi hazie dete na amarakwana ndị na-anụ ya amara ga-eyime ha efe dana onye bịa na 200 onye na 500 onye na 800 onye na 1000 biko gọọmenti hazie. Ndewo ya gazie gọọmenti hazie ya hazie maka na ihe meziri emezi eji akpọ ya nwa mma. Atatụ akị ọnụ a na-ekpo oyoyo anaghị edosi ike otu ebe a zatacha ezi. Ọ bụ ebula ya ebe enwe ike zatacha ya bụ ezi. Cheta ọ bụ mkpụgharị ka eji ere nwambe. Anyị ahụ n'ozi gị na Facebook anyị Vox Augustine ọsọ ụtụtụ ọma uche APC ekwe Clara nkwa na-anaghị emezi ya ọ dị ego.
ọ sị ya bụ ego otu na-ezighị ezi na iwu a na-anapụ ndị a n'ihe mere eji aga n'ihu na-eme nke a bụ maka na gọọmenti steeti Imo na-akpa ọwa ebubo ọ sị na-agbanyeghị ihe niile anyị kpụkwara ebe a ihe niile anyị sịkwa anyị mekwara nke a na onwekwa ihe a ga-eme gbasara ya na ekwesịrị ịmachi ihe ọbụla bụ na-ego ụtụ tiketi n'ahịa ndị e nwere na steeti Imo wee bụrụ ya gaziere gị no Vox Augustine ya bụ chọrọ obi gị adala ụda gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Purity Ella ọtụtụ ọma my people ọwụdị Purity ọsị na Chinenye na o sikwanụ Transegbu na-ekiri anyị na ya amaka n'ụtụtụ ndewo o wee bụrụ ya Uchenna Victor ọsọ ụtụtụ ọma best couple in the world ya gazie ịbọọla chi ye nwoke agụ ndewo gaji oborogo ịbọọla chi ndewo ana m arịọ local gọọmenti ya hazie ha niile ahazie ka ọ nọ n'usoro ego ya bụrụ uniform ime mmụọ ya wụrụ etiketi enye mmụọ onye nyere once enyecha anya ya ọnwa anọ onye akwanyepa ahịa 10,000 anaghị amụta 8,000 7,000 ọ dị mma ejega mmegharịgharị ya mma ya gazie ịbọọla chi ikuku ejidela onye nke a gbalị akpọghachie mba na gbapụkwa ya ọsọ na Facebook anyị nwaanyị ọma na nke a si n'aka Ikechukwu achụgọ ọ si ụtụtụ ọma Uche na Clara aka ịhụrụ na ndị ahụ na ha enweghị aka ọrụ na ha ga-anọ ga-achọ aka ọrụ ha ga-amụ makwa na anwụchie ha o wee bụrụ ya gaziere gị nọ Ikechukwu ka ọ dị anya ahụ na nke gị Ebube Chukwu ebu o wee bụrụ ya ọsọ Uche na Clara n'isiokwu anyị ji wụcha n'ụtụtụ a na ọ masịrị ya nke ukwuu na ndị a obi gbara ha mkpe ọ na-ekele anyị maka iwepụta isiokwu a ya gazie ozi kakwa nkọ mana ka anyị gazie na Facebook anyị nke Eko FM nke ahụ eji capital letter D ozi kakwa nkọ o wee bụrụ ya Kinsili ọfọ ọsọ Uche na Clara na ike egboro Stanley Ejiobi ọsọ I like your gogo Prince Kenneth Olumba ọsị nke a jọgburu onwe ya anyị ahụ na nke gị Stanley Ejiobi ọsị hụrụ ndị a Stanley Ejiobi ozi gị ahụ efuola nkịta ebe ọ gara oke ọ sị hụrụ ndị a na-eme ihe ndị a niile maka na o nwere ndị na-akwado ha na onwekwana ihe anyị ga-ekwu ga-akwụsịnwụ nke a ọkwa ị na-aghọta ọ dị egbo ike agwụla ịma asị mmiri si n'isi gbarụọ ọwa ebe nsogbu na-adị ịbọọla chi Uche nwa God na Clara eze mkpọga ụwa makwala na mma makwara go onye ị na n'olu ya n'ụtụtụ a bụ Reverend Ike Iwu Esimumajala bụ nke dị n'Owerri West na-akpọ Uche ịgbaga eziokwu a prophet and okwu na-ekwu ọ na-emezu emezu ịhụla ihe gbasara ndị gọọmenti ha wetu aka onye n'ofe ugoyi aka mmadụ ihe ha nọ na-anarị ndị wheelbarrow ego anarị ndị moto ego emegakwa ha encourage ka ihe ọjọọ na-abawanye onye kpaga ahụhụ ya nweta $1 anatuo ya ahụ ha nwere ike imewu edrọp ọrụ ahụ chọma ha ọzọ ga-ime jemite up and which is not good. They should leave the wheelbarrow people alone. Ndị moto kwanụ hafụkwanụ ha ka a na-atụ ọgụ ọ dị mmachi anata asike ana otuke ana fọstreti ndị mmadụ o kwesịrị ekwesị bịafọ gọọmenti of Imo steeti ha lee ndị isi ahụ ọnwa ọdụ chinwo wetu aka enwe n'ofe ndị eyi aka mmadụ ma bọịsị ha ndị na-akpa mkpamkpa ha ji ejado n'ọdụ Uche Chukwu gọzie gị ụbọchị taa ma anaghị mma n'aha Jizọs. Amen. Ya gazie nke a kụchapụla gbalị akpọghachie Uche onye adịghị ya nje Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ a onwe ya onye ga-anya m ịbọọla chi
Uche na Clara, unabona Ebola. ewo elder Tinyere Nzuko from Nzuko. Okay. My brother, ain't my brother. We are making a low wherever. All the Kanye men are to like a way to Oboy, Yena Koye Baraba. All you're making a low wherever. And the way you also can make us support our government of you take you make us support. Okay. Money will took money, my brother. He got their state. We are not needing the tuna and not in Abia State. Governor of Abia State, Ale Soti. We are not over the country. So I am my bag, you're making a little set about. You're making a consider with a woman. You're not talking. Yaga Jerry, elder Tinyere Nzuko from Nzuko. There were Yagazie elder. Gani Hunyaka, Wanyama. na nke a si n'aka Victor Obinna ọtụtụ ọma ndị nke m kekwanụ ka anyị mere n'ụtụtụ a anyị dị mma ọ na-agụrụ anyị ọfụ ụbọchị ọma dị mma si agaziere anyị ndewo ọ si Chief Uche biko hapụ nọ na-enye nwaada Clara nsogbu biko Anaghị m enye Clara nsogbu biko no please and please anaghị m enye Clara ana m enye dị gị ị nsogbu na-enye m nsogbu n'ụdị olekwanụ ngalaba niile ihe na nke a si n'aka ozi nke a si n'aka Ikenna Ojukwu ọ sị onye nze ụtụtụ ọma na nke a sikwa n'aka ya gazie anyị bịa ọ sị Dadi Ebube na Clara nwaanyị ọma udo dịrị unu ndewo ọ sị Uche ọ sị na surprise ya na ịbịa nnọọ na negotiate maka abacha ọ sị gị nye m ego gụfụta ego Uche gụfụta ego agaghị m ene maka na ahụ m nwa Tinubu ọ bụ ihe mere na agaghị negotiate ya ọ sị ọkwenye maka na ọkpara nne Elon Musk ọ sị ihe jọgburu onwe ya na ihe gbasatara tiketi a na-enweghị otu uru ọ bara ndị na-azụ ahịa na gburugburu ebe ahụ a na-azụ ahịa ị na-aghọta ka anyị dọbiri ebe a o wee bụrụ ya ịbọọla chi Uche Nwagodo. ụtụtụ ọma Ụtụtụ ọma. Clara. onye eze bọọla chi Onye abụọla n'otu ụlọ ụlọ. dị mma ndewo onye eze King David nọrọ ma ụmụ ọnya koro. Uche Nwagodo. Ihe agbara nkịtị a na-eme onwe ya. okay Ọ bụrụ na gọọmenti ga-anọ ndị mmadụ egwu onwe ha na-agbụrụ na-ahịọsị ndị mmadụ onye na-ere tomato onye na-ere pure water onye na-ebugharị ihe n'isi ọ dịrị ya mma ọwụwa ego ahụ a ga-anata ha ka gọọmenti ga-eji arụ ọrụ ha ndị mere ndị mmadụ ebere chere kene onye eze ajụjụ kwesịrị ịbụ gọọmenti ọ makwa na ihe dị otu a dị aga m asị na gọọmenti ma maka ihe ọbụla mege na ọnwụ na gọọmenti ama gọọmenti nwere ihe ha kwesịrị ime oche na ugbu a ụlọ ọrụ ị na-arụ ụtụtụ ọbụla ga-ebi ọrụ na-arụ ihe ị na-arụ esi na-abịa ha ọrụ the management of that ọrụ ahụ ga-amarịrị na ịbịa ha ọrụ onwe ihe ọbụla mere ebe ahụ ebe gọọmenti na-ama okwu a m na-ekwu ugbu a site mụkpọọ gọọmenti iyi na within 30 minutes ugbu a sekuriti abịa so gọọmenti nwere ihe na-eme ihe ọbụla mege na steeti gọọmenti ma ya ihe ọbụla mege na famili nna nwe famili ahụ ma ya so ọ bụrụ na gọọmenti si na ha ama na o nwere ndị na-abịa agasịrị ndị mmadụ ego ọnwa ezigbo asị ha jisi ike wepụta ndị ga-eje kpagharịa n'ime taụn chọpụta ndị na-ere ihe ha na-eburu ha ahụ ọjọọ maka ọ na-ebu gọọmenti ahụ ọjọọ ego na-atụ onye pịọ wọta na ego na-atụ onye bu baro ka ere tomato ego ahụ nwere ego ele ka ọkwanụ so gọọmenti ha jisi ike a na ha agbalị pete ha jisi ike chọpụta ndị na-eme ihe ya gazie ozi akakwala nkọ na Facebook anyị ahụna nke gị Pablo Obilo ọ sị ndị a ha na-amaja ụmụ nwaanyị na-azụ ahịa na ndị na-akwa baro na gọọmenti ha kachapụ ha Obilo Freeman isi ụmụ ndụ gbazibata ozi gị ya bụ chere obi gị adakwala ụda uche nwere ihe ya gazie bịara gbakwunye ọ sị na ndị na-ahụ maka ụtọ ana-ana revenue agencies na ha kwesịrị amenye invite ha bịa na studio ebe a ndị a ga-ekpe ịbịa ọ dị ka ịhụ university idem ịhụ ndị a mkpụrụ anya ha ga-eme ụjọ abịa gị mana ọ bụrụ na ha ga-abịa ọ ga-adịkwa ihe ka anyị mara ndị wu ịhụ ndị a ijide nwekwanụ ha ndị na-asụ naanị singlet ọ dịara ha mma na-ahụ ndị na-asụ naanị singlet gbakasị anya otu a si give me nye m ego gị na-agba m ihe na give me money gị na-akọ agba gị nye m ego ekwuchala ha chọghị dị ịbịa gị na ha akọwa ogologo akụkọ
Chineke kparakwa tụle ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwete n'elu onye na-ere pure water ka a na-ana ego ụtọ. Azịgbakwa ihe ọjọọ. Kọdụ Igbo mụrụ nzọ ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm ịbịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị esogo ha na line n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharị n'oge na-adịghị anya lee anyị lee ndị ọbịa anyị emekwala ngagharị